Ọ dị mmadụ anyị ekele unu ebe ọ bụla nọ wee na-ege mọzik anyị na-asị na ọ ga-adịrị niile mma ahụrụ mana ka onye si eme nke o si akpọ ya abịa na obodo dị mma nwere ndị na-agba ya mmiri n'ime ka ọ dị mma a na-ekwu na ndị Igbo bụ ndị debere ụwa ọcha maka akụkọ anyị nụrụ maka onye anyị nọ na obi ya tata ihe ọma ọ na-emere obodo ya na ala Enugu abịa na ala Enugu na Nkanu East abịa na Nkanu East n'obodo Nara kpọmkwem ihe ọma ọ na-emere ya ọnọdụ n'obodo dị iche iche na jechaa n'obodo dị iche iche je South Africa eji mechaa kpọọ ya Imasa mana ọ bụ ya natazie wee sị mba na ya ga-abịa soro ihe aka ka na Nara dị mma ọ na-arụkwa ọrụ dị iche iche ka m bido na nke eji mara gị Imasa maka na oge m na-abịa ebe a onye ọ bụla ajụrụ asị onye akwụsị na nke ma South biko kenere anyị ndị Igbo. Ọhaneze ekene m unu onye ụna n'onu ya bụ Chief Emmanuel Edam Ima South ọzọ opi ike na na-alụ Unateze ha si bụ nke onye chiri ya ezele ndewonu. Opike nke mbụ bụ na ihe afa gị dị ka onye bịara n'ezie tute ndị obodo n'ụla ịtụtere ndị obodo n'ụla maka na ihe ịbatara ime bụ ime ka na Nara dị mma ọkwa ya eziokwu agụbụ ihe ị na-eme ọ karịrị akarị ebe anyị nọ ugbu a ọ bụrụ ndị ụfọdụ eje lụọ ya ụlọ nkwari nọrọ ụlọ họteelụ ebe nke ịrụgodola arụ ajesi na ọbụ mba ka anyị jee na ma ọ lụgodo ya na South lụọ ya na Lagos maọbụ na Abuja ma ọ bụ bata n'ime Enugu ma lụọ ya mana ifuru ntutu tasị na ị ga-alụ nke gị n'ebe a kedu ihe kwalitere mmụọ gị iji si na mba ị ga-ahapụ obodo oyibo ebe ị nọ wee soro bịa mepee obodo Nara wee rụọ ọkwa Broadway Resort Hotel Broadway Resort Hotel ka anyị ugbu a nke bụzikwa onye bịa lele kedu ihe mere iji fụọ ntutu tasị na ị ga-abịa rụgbazi ụmụ ihe dịgasị iche iche mepụba Nara. Ihe m ji Ọhaneze ekelekwe m na again ihe m ji si na m ga-anọta n'ụlọ na obodo nke m nwa bụ Enugu steeti na Nkanu East Nara Unateze wee rụọ họteelụ a ebe ndị mmadụ na-ezu ike mana bụ na agago m obodo dị iche iche ndị be anyị si nọ mmadụ bụrụ na ofu onye bụ n'ahịa pụwa and na obodo m bụ vileji na-alụ Unateze o mepebeghị and n'ebe niile m gagoro ọkwado mmadụ na-emepe obodo onye ka m ji sị ka m bidogodo rụọ họteelụ a ka m nwekwe ndị na-esi ebe ahụ na-arụ ọrụ na-enetekwe ndị be nke ha anya because na no employment ka m create kwere onye ka m ji sị ka m bidogodo na vileji nke m nwa maka na na-esi n'ụlọ wee mara yes ọ bụghị sọsọ họteelụ ka ịlụ maka na anụ mụ na ụmụ ntorobịa ndị na-ewe ọrụ n'ịzụ ọgbatumtum yes nke karịrị 100 wee bunyecha onye ọbụla ha gbabaịtụ izụkwa ndị ezinụlọ ha na-eziokwu ọ bụrụ sọsọ nke ahụ ị na-ebupụta iko asọmpi agba nke a na-akpọ tonton ya football competition kwa afọ anyị na-enye ha ofu nde naira ya bụ 1 million na ndị mmiri ihe a niile bụ iji mee ka ụmụ ntorobịa ka ha ghara ịga na-eji ese mkpụrụ mmiri maọbụ na-eme alụ dị iche iche na-arụrụ aka nke a so n'ofu ihe ị na-eme kemgbe i bidoro ya nchekwa obenata na Nara maka na ama na ọ bụ ụmụaka na-enweghị ọrụ na-ebute na nchekwa dada anụkwa m ọzọ na-enatakwasị mba ị ga-akpọkọ ndị Nara ji biri ndị kwere ka Nara dị mma e wee jikọ aka hibe otu ga na-echekwa Nara nke a na-akpọ Neighborhood Watch emechara bụrụ onye isi ọrụ na-alụ ya ana m eme ya
ọ bụghị na ọmụnwa kacha jiri ego n'obodo bụtụ na otu lọvụ m nwere n'ebe vileji m nọ ka m ji eme ihe niile a kemgbe e bidoro mewe ihe a atleast ori benetara ekwukwu ụlọ ndị mmadụ benetara ọ ya maka onye ọbụla ma ndị nọ n'obodo oyibo esikwa kwado Nara Central Security Watch aka ha niile dị na ya because na ndị a na-volunteer onwe ha na-arụ ihe a na-akwụkwa ha ụgwọ kwa ọnwa provide kwara ihe ma ụgbọala ma ọgba tum tum ihe ndị ọzọ eji arụ ọrụ eji echekwa obodo. Ka ihibecha nke a maka nchekwa obodo a ndị gọọmenti Enugu obi ga-adị ha mma maka na ọkwa ihe aka na-achị obodo Enugu na-achọ ka obodo niile jikọ aka eme ka ba dị ma chekwa obodo ewe agbamume na-eweta n'aka ndị gọọmenti Enugu maọbụ ime ọchịchị obodo Nkanu East. Anyị na-enweta agbamume bikos na ndị uwe ojii na-aja anyị ike ọfụma bikos anyị nyere aka na-alụ ọhụụ mee ka ọrụ ha na-adụrụ ha izi by enwere onye ọbụla nweta mere ihe ọjọọ akpọ ndị uwe ojii abakpụrụ ya taya afụ ya na-eso so ndị ọzọ nụ ya aga mee the same thing onye ahụ mere. Eji maka ịkọ ugbo mara ndị Nara maka nchekwa mere na ụfọdụ ndị mmadụ adịghị ejizi akọ ugbo maka ihe ndị na-echefu na ewe arụrụ ndị unu ji wee metụ nke Nara o ji benata. Ya emere wepụta ndị nche ndị forest guide a na-anọ n'ime ọfịa na-eme sure na ụmụ nwaanyị na-agụ aka ugbo because ụjọ na-atụba ụmụ nwaanyị mbụ but ugbu a ụjọ adatụzi ụmụ nwaanyị because ya ma na ndị nche nọ n'ime ọhịa. Ọ dị mma. Ọzọ dịka ibe ya bụ ka anyị were ụta aka na ụmụ ihe ntorobịa gasara aka ibe ya ọgbatumtum soro ọbụla jere ozugbo ezinụlọ mmadụ ewetakwa na ga echichi na ihe ka gị mma bụ ka ejiri na-azụ ezinụlọ na-eme. Kedu ndị niile ahụ inyere ụdị enyemaka inyere ọrụ a kedu uru pụtabagoro na ya ndị ahụ ụfọdụ n'ime ha ejigoro ya bụrụ mmadụ? Ya ụfọdụ n'ime ha ejigoro ya bụrụ mmadụ ụfọdụ n'ime ha anụbeghị nwaanyị anụgo nwaanyị na-azụ ụmụazị ha a lot of them ejigoro ya bụrụ mmadụ n'agbanyeghịkwa emekwa m promo of 10 people kpọpụ ha obodo oyibo ka ha ganyere ndị be ha aka. Ya bụ na ọ bụ sọsọ na ị na-azụ ha na Nara ị na-asịkwa ị na-afụtakwa ụzọ si ha ji fụtakwa ụzọ n'obodo oyibo ka e wee ike na-atakwa obodo bịa nyere ndị mmadụ aka. Orugo mmadụ 10 kpọpụrụ ugbu a ka ị batara nso nso ma mgbe nnọkọ ebe ahụ ma kpọpụ ọkwụ naanị onye anyị na ya na-akpara ụbụbọ bụ Emma South. N'eziokwu Emma South akwụbụ ihe ị na-eme ọ karịrị akarị. Anyị nụkwa na ịgbapụrụ mmiri Nara gbapụrụ mmiri si onye ọbụla sere tie ebe na be ya ewe ihe ị na-emekwara ụmụ nwaanyị mana ihe niile a na-eke ụwụ ndị ntorobịa ewe ụmụ nwaanyị osikwa eketa eke na ihe niile anyị na-eme. Ụmụ nwaanyị so eketa oke ma ndị nna anyị ha na-eketa oke onye m sị na ha na-eketa oke because na mmiri a ọkwa oge ụkpa mmiri ego ọkọchị ọkwa ha na ụmụazị na-abịa agbata ha dị mmiri dịka ọnwa na-abịa abịa ịma na abụ m onye omenala akpọ m ndị be anyị na-akpọ ndị na-agụ egwu ụbọ ndị egwu ụbọ akpọ m ha oku na 17th of August wute onunwa m ike ịbịa akwụkwọ kọbịa ego dị na ya bụ $500,000. A ga-ama aka n'egwu ụgbọ niile ga-aga onye ka meta ndị ga-akpọ rizọtụ onye ọbụla ga-anọ na-awụ ọchị na-eri ihe na-awụ mmanya after that a combine na the result ya enwere first position second and third na resort Broadway resort yes ka ọ ga-eme on 17th of August. 17th of August. Yes. After anyị mechara meeting
August meeting. Ọkụ na-anụghị na-afụgo na ihe niile Ụbọchị ụka ka ọ dị. Na-afụgo na ọzọ na-eme ahụtụgasị aka n'ihe niile ga-adịrị obodo mma. Ọ na-eyi anwụrị ya mere o jigo ụzọ bịagodo ikpe ebe ndị mmadụ na-adị enwe anwụrị. Ọkwa na ndị mmadụ kpọ ndị nke ha maọbụ onye ọcha maọbụ ndị enyi na ikwu na ibe si Lagos si Abuja wee na-anata Nara. Ị gaghị asịba ebe ka ndị a ga-ehi na mbe ga-adịchakwa ebuchakwa ibu. Broadway Resort nọ na Nara ebe ndị ọcha ga-adụ anwụrị, ndị ojii enwe anwụrị, ndị ukwu enwe anwụrị, onye ọ bụla enwe anwụrị n'ime ya. Ya bụ na ihe ọma na-eme, a sị na a na-agba adịtụkata ndụ adịtụ ihe ọma, ndị Nara adịgo ndụ dịtụ ihe ọma wee mebe na obodo Nara kpọmkwem. Ọ bụghị sọsọ ya ka a na-eme, mana nke na-atọ m ụtọ bụ nke ego ụgbọ a, ịma aka ego ụgbọ kpọrọ ndị bekee sị na ọ bụ ụgbọ cultural competition, ụgbọ cultural music competition nke ga-akpọta akpọtụ na 17th August, ụbọchị 17 n'ọnwa Ọgọst, ụbọchị 17 ọnwa nke asatọ afọ 2025. Ebe a ga-akpọta akpọtụ bụ na Broadway Resort Hotel. Ya bụ onye ọbụla abịa wee anwụrị, ọ ga-adịrị gị mma. Ịma na ihe a ka anyị lechara anya ọzọ dị ka ibe wụ abịago m necha anya ịma na mama anyị he ụfọdụ emeogo okenye and ha nwa ịdị na-aga agbata gaasị na-agba anị ọsọsọ na-agba anị ga-enwe gas plant. Mụsa mba na m ga-arụrụ unu gas plant na Nara ka ọ dụrụ unu nso. Ọkwa praịz ahụ na-ere na-agba anị ka m na-elesikwa na na-ere ebe a. O bidogo ọrụ agbago gaasị na o bidogo ọrụ. Ọ dịkwa along this Isiogbo road, 2 pole from the hotel. Maka na Broadway Resort dị na Isiogbo road, ụzọ Isiogbo road ka ọ dị. Ilute ha na Orenara, ilute ha na Orenara, ịwanye otere aka ebe anyị nwere ike iji ụkwụ ma ọ bụ ka anyị na-abịa ka a kpọrọ Ima South. Onye ọbụla sị kwụsị m na nke Ima South, kwụsị m na nke Ima South. Ịsa akwụsị gị na nke Ima South, ịma na ọ bụ Broadway Resort Hotel ị na-eje na gas plant ahụ Broadway Oil and Gas. Broadway Oil and Gas dịkwa na nso ebe Broadway Resort Hotel. Ihe ọrụ karịrị mere na ndị Nara na-akwazi nganga maka na Chineke gọziri ndị Nara, ha nwere ndị mmadụ ndị gbara ọkụ ukwuu na-emekwana ihe dị mmadụ dịka o si dị. Kedu ozi ị ga-ezipụrụ ndị ọzọ, ndị Nara, ndị Igbo ndị ọzọ, ndị nọ n'obodo oyibo mana ha ekweghị anata m na be ha? Ụfọdụ na-atụ egwu na nchekwa ezughị oke, mana ebetasị mba na ị ga-eso mee ka nchekwa zuo oke. Ndị ọzọ ka o zuo oke. Kedu ndụmọdụ ị ga-enye ndị ọzọ, ndị Igbo ka anyị na-apịachi? Ndụmọdụ na-enye ndị Igbo nọ n'obodo oyibo nke mụnwa sogokwara nọ wụ na onye ọbụla ga-anọtawa ka anyị gbakọ aka mezie ebe anyị n'ihe mere ọfụma na-adị mma. Gosi ọ bụkwa ha onye Hausa ma Yoruba ga-abịa mezi gị be gị. Ọgwa bụ onye Igbo ga-akwadote bịa mezie be gị, because n'ebe ahụ ị nọ otu ahụ ọ dị ọkwa mmadụ ihe mere ya dị otu ahụ. Anyị jikọ aka ọnụ, ala Igbo ga-adịkwa ka obodo oyibo ahụ, because anyị nwere evumwe mfu na ala Igbo. Daalụ nne, Chineke gọzie gị. Ebe anyị nọ bụ Broadway, tupu anyị na-apịachi Broadway Resort Hotel. Enwere ihe dị iche maka na afọ m na ebe a na-egwu egwu ndị mma na-abịa na-eri nri, mmanya dị. Oge anyị na-ekwu isi na mmanya gị kachasị daa ndụ ọnụ na ọ na-ejikwa n'ọya ọfụma 24 hours electricity. Na ọ bụghị sọsọ ya na onye chọrọ ime mmemme na ọ ga-abịa bụrụ nke a na-akpọkwuru ife ya bụ nke ga na-eju mmanya ya oyi. Ọ bụzi ụgbọala ahụ ebe a okpujuo ya mmanya ha dị ọnụ ala, ojukwa n'oyi ihe niile. Ya bụ na ọ bụrụ sọsọ na ndị mmadụ bịaghị na Broadway Hotel, Broadway Resort Hotel ka nne m enwegasị ndị ihe ọzọ a na-emeji nyere ụwa aka na-enwe anwụrụ. Ọtụgolo anyị maka ihe a niile. Broadway Resort Hotel nwere a lot of
activities no under Broadway. Broadway Hotel nwere a smart kitchen. Broadway Hotel na-akụ live band. Broadway nwere free station under Broadway. Broadway nwere block industry maka ndị chọrọ ịrụ ụlọ. Broadway nwere tanker to supply water for people. Broadway nwere tippers na-ekpe aja ihe ndị mmadụ ji arụ ụlọ. Broadway nwere oil and gas ebe ndị mmadụ na-agbata gas eji esi iwe. Broadway nwere a lot of things under Broadway. Anyị mere ihe niile a ka o nwee ike dịrị ndị be anyị izi ka hapụzi isi na-aga Enugu na-aga agba anyị. Iwe dị n'Enugu to the village. Ọkwa ọ dị na Unateze. Ana ọkwa price ha na-ere n'Enugu ka ha na-elefe na Unateze. Ma ihe ọzọ m chọrọ ịma, kedụzi isi ụlọ ọrụ ebe Broadway ahụ dị? Onye chọọ iji maatụ na ọ na-eme mmemme chọọ ka cooling van bịa, ma ọ bụ na ọ chọrọ ka ebutere mmanya dị ọnụ ala, ma ọ bụ na ọ chọrọ ibu aja, ma ọ bụ na-ewu ihe ya gbasara ihe mmemme iwu dịka ihe Broadway na-eme, ewere akara ekwentị, ewere ọfịs mgbe onye ahụ ga-abịa. Broadway nọ na Unateze along Isiogbo Road Nara. Akara ekwentị Broadway wụ 080882828 again 30. Ị ga-akpọrọ ya akara ekwentị ahụ ọzọ maka na ama m nọ na WhatsApp. Nke ahụ kpọrọ m na WhatsApp. Nke ha nọ na WhatsApp. Mana enwere ike dịka iji maatụ, enwere ndị ga-ata achọ ime mmemme ugbu a. Ha sị ka afụkene kwuru ife a na izitere ha ka mara na ọ ga-ezukwa mmanya ndị ga-abịa na ya. Ma ọ bụ gosichagozi ha ụdị mmanya ị nwere. Ihe a ga-eme. Enwere nke dị na WhatsApp, ị ga-akpọrọ anyị nke ahụ ga-abụji kpọ onye chọrọ ime mmemme ma onye chọrọ ka ọ mara ihe gbasara Broadway, ma ịkpa aja, ma ịzụ gaasị, ma ime ihe dịgasị iche iche. Ma ọ bụ ịbịagodu na ya na-anata ya esi wee na-anata chọọ ebe a ga-ehi ụlọ ọfụma ahụ ga-eju oyi. Kedu akara ekwentị ahụ ọzọ ma ọ bụrụ nke WhatsApp, iwere nke WhatsApp ihe ọkwa na ọ bụ nke a ga-akpọ akpọ ka ha wee mara akara ekwentị Broadway. Ndị Igbo na-ege ntị, ka mkpọrọ unu aha ekwentị, akara ekwentị ahụ ma nke nọ na WhatsApp maka a ga-akpọ akpọ. Akara ekwentị ka a ga-akpọ akpọ bụ 08088282830. Akara ekwentị nke nọ na WhatsApp bụ +27635318644. Ka akpaghachikwa again, akara ekwentị a ga-akpọ wee nweta Broadway Resort Hotel na Unateze 08088282830. Nke akara WhatsApp ọ bụrụ na ị chọrọ ka esedere gị ihe gbasara mmanya ma kovan ma ejeje a ga-ekpote ego, ekpote ese ihe onyonyo fọrọ ọrụ gị na nke ndị bekee na-akpọ WhatsApp wụ +27635318644. Ekelekwe m. Ọ dị mma, ọkụ na-anụgo ya. Nara nwere mmadụ, Nara Unateze nwere mmadụ ofu n'ime ha bụ Emma ọzọ Chief, onye ukwu ka ọrụ na-emere ọha. Nketa aka m na-asị n'Igbo mere ọha ọkpata onye ibe ọzọ. A na-abata Nara ugbu a, afụgasịrị ọrụ aka ihe dị iche iche maka na ewere briji ya bụ akwa dịbụ mbụ bụ akwa ahụ dị nke atịrị oge Zik ya na oge ndị ọcha batara eji igwe rụọ na-adakasị, mana a na-abatazi Nara ugbu a, afọ ụzọ dị mma na briji dị mma na ihe dị mma batabasịrị na Nara. Kedu ihe ị ga-ekwu gbasara
ọchịchị ndị na-achị ma n'ime Nkanu East nakwa na obodo Enugu ugbu a na Unua kachasị eritekwa uru ọchịchị onye kemchi ugbu a. Ekelekwe m unu ọzọ. Gọọmenti kịta ka nkwu eziokwu ofefere ndị Nara. Emesiri ofefere ndị Nara maka briji ọ jọrọ wa ahụ kemgbe a mụrụ mụ. Amaghị mmadụ one na-anwụ de kwa afọ. Mana Honorable Uchenna Nwobodo, the former chairman of Nkanu East, bidoro the bridge rụọ ya 80% ma before rituo n'ọchịchị. Honorable Ikechukwu Ede bụ the current Nkanu East chairman wee tala ntutu no si na ya ga-arụcha the bridge and uchi o promised ade omechege ọ rụchago the bridge dakwa akọmishọn ya na-ekenekwe His Excellency Barrister Dr. Peter Ndubisi Mba na ọrụ ọma niile ọ na-arụ n'Enugu steeti niile, especially Nkanu as a whole. Onye ọchịchị kwesịrị ka e nyere ọchịchị and ọ na-eme ezigbo ihe. Mụnwa bụ chifu Emma Edan Emma South Opike na South na Unateze. Anọbụ m na APC but kịta mgbe gọọmenti emezi ọfụma na PDP mụnwa bịachigokwa azụ to PDP ka m kwado gọvanọ anyị because ọ na-arụ ezigbote ọrụ n'Enugu steeti. Ọ dị mma ọkwụ na-anụghị asị na ihe dị mma sikwuo ya ọ ya ka nke bụ eziokwu bụ na ndị Igbo na-abụ onye ometa ọfụma etoo ya na-anụghị ka ọzọ si wee too ndị ọchịchị Nkanu East na ọchịchị Enugu dịka nsukwu ọ dịzị ka ha ọkachasị erutu maka na ị na-abatazi Nara ugbu a tupu ịbata Nara ife ebe ọzọ apụrụ gasịrị ụzọ ka ụzọ were mana ozugbo ị na-erute na akwa ọ jọrọ wa ọ dịzịa ka ị na-agbazi ụwa ọzọ ya ekene gị Chukwu gọzie gị ọ ga-adịrịrị anyị niile ma otu aka anyị ji ya na Obi Broadway Resort Hotel bụ ebe High Chief ọzọ nke ama dịka Emma South si wee kọchala anyị ka o si ọ ga-adịrị anyị niile mma ọ dị ọha na eze na-ege ntị ọ dịkwa mmụọ si nta ka achọ ụnụ were nchi